Ije enu selike. Eloge muwa o. Anu ekwe mmeta. Kadela ije muwa o. Ije enu selike. Kadela ije muwa o. Anu ekwe mmeta. Samuel nwobi onye ma na goka o. Anu mozo. Abia mozo sano. Oyinbo shi na-emeze onye ọma. Ọkwa gizi na shi na-emeze. Ebe n'ụba na ilo na siga delele. Maka ịmanugo Chukwu tụrụ mmadụ n'elu ụwa o. N'ọnya ka otu aga. Onye Chukwu gọziri agọzi eze ka ọ bụ o. Ime n'ụba na nwanne m ị na-eme na nkele. Onye Chukwu gọziri agọzi eze ka ọ bụ o. Ime n'ụba na nwanne m ị na-eme na nkele. Ije enu. Ije enu selike. Eloge m ụwa o. Anu ekwe mmeta. Kedụ onye ike m ụwa o. Ije enu selike. Kedụ onye ike m ụwa o. Anu ekwe mmeta. Ụmụ ụwa gede m ntị. O nwere iwe ma gwa unu. Maka na ibe anya m na-abụ n'elu ụwa o. Ọnụ ma pụrụ ịkọwa ya. Ime mma o n'ịnọ n'okwu. Ime njọ n'ịnọ n'okwu. Ọ bụrụ maka ụba na-ese nwa mama. Olụmọlụlụ m ka na-enye ekene. Maka ịma na ime n'ụba na ya ọnụ anyị. Ịma na ilo na siga adelele. Ụba nyere scholarship na Anambra East and West. Ibo ji Benjamin ilo na siga ọkwụsị. Ilo na siga adelele. Ụba lụrụ ezi dị lọra niile. Ojimbo jem ọgọ nwanne nke m ụba. Oyinbo ụba na-ese nwa mama o. Jide ka iji. Jide ekwe ka iji o. Jide ekwe ka iji. Oyinbo jide ekwe ka iji o. Ime n'ụba na nwanne m ilo na siga adelele. Okwu kwelu ụba na-ese. Ineze ndị ilo gị, ineze ndị oyi gị. Maka ịmara ma bụ oyi gị bụrụ gị njọ n'obi. Ineze ndị ilo, ineze ndị oyi gị o. Ịmara ma bụ oyi gị gbalụ gị njọ n'obi. Maka na ịmale na ndị oyibo soro se. Uno man na hinde kila brother. O nwere ihe ị ga-eme wee metụ ụwa mma. N'ịma mma n'ịnọ n'okwu o. Ije ọjọọ n'ịnọ n'okwu o. Inwe ego n'ịnọ n'okwu. Ịda ogbenye ọka gị njọ. Kedụziele ga-eme ụwa dị mma o. Na onye nwere ego nọzi n'abụghị. Onye na-enwere ego dọla atọ. Na nwaanyị amaghị mma kotolo okwu. Onye jọlụ njọ nọ na mfuju anya. Kedụzi ibe anyị ga-agbaba o. Nwanne m ụwa siri ike. Ije enu. Ije enu selike. Eloge m ụwa o. Anu ekwe mmeta. Kedụ onye ije m ụwa o. Ije enu selike. Kedụ onye ije m ụwa o. Anu ekwe mmeta.
Nwaanyị di ya nwere ego ịjụ onye kedu ka ọ dị ibo ya sị gị I love my darling I love my darling I love my darling I love my darling my darling loves me so no circumstances can change my mind mgbọsị ego ya agụ nwaanyị akwala ya wee na n'ọnya bụ na ndị Awụsa azụgosi kwude ya zọ mata ya zọ kwude ya kali mata ya gụnụ nwaba ha kaba ha ka dị ijọ nwoke si n'anya jọbọ ijọ nwaanyị si n'anya jọbọ ijọ nwoke si n'anya jọbọ ijọ nwaanyị si n'anya jọbọ maka na onye ọbụla sịrị na aka m dị ọcha ị na-aga gwa m onye aka ya dịzi ojii n'ụwa ebele na ebele m ndị polisi ibu polisi meli ya ebele o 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 na mkpọrọba ọnụ a na-akpọ polisi akalịka onye dara iwu mana ọ dara iwu polisi jide onye dara iwu obido yaba polisi abeg I no go do again o abeg I go give you 1,000 abeg I go give you 3,000 abeg I go give you 5,000 polisi n'ala ego asị na ba deli ngale oju n'ala ego asị na bụ polisi ajọka kedu ihe ka ga-ebu n'owe dị n'ụba o ije enu Ije enu seleke. elege m ụwa o Anu Ekwe Mmeta. kedu ole onye ige m ụwa Ije enu seleke. kedu ole onye ige m ụwa o Anu Ekwe Mmeta. onye nwe ego nwee nwanne onye na-enwere ego na-enwere uche n'ụwa onye ụbịam ọ na-azụ n'ọkachie nwanne m n'ụwa ka anyị na-eme kedu ndị wado keke ọlụ ọmụ alụlụ na n'ọkụ olùsùn ọlọ́mọ nínú alùlù nánà ọ̀bù sí mi lọ́nà sí tọ́lé ọ sí mi lọ́nà sí kù sí ọ nwanne mi lọ́nà sí máa délélé wọ́n gbogbo ẹ̀lẹ́ ndị náà kú o ndị na-elọsẹ ní wọ́dọ̀ kẹ́kì lo unu ya egbukwu ibu unu ji dị ebube unu ya ebu ibu unu ji dị ebube n'elu ụwa obodo kwuwe ihe ma ji wee dị ebube ịma na ndị obodo ahụ aga Samuel Nwobi kwuru sị o si na ọ bụ chi na-emeze o si na ọ bụ chi na-emeze onye chi nyere eze ọ bụla eze ekene limeze anụgo m nwata kwọcha aka n'ọlụ onye ọma na ọ ga-adịrị gị mma
kego Vanessa nwanyị ọma Vanessa bụ so dị eme n'ụwa o nwanne m n'ụwa ka anyị na-eme o ma mụ na anụ ihe ọdụ na-ekwu o ezi nwunye m madam jeje Ijo nwoke si n'anya jọbọ Ijo nwaanyị si n'anya jọbọ ọ na bụ gịnị dị ise lọgụ na mgba o onye na-eme mma na-emere onwe ya mma o na-alụso na-egburu mmadụ na nkịtị onye ibụlọ na-aga gburugburu iju onye osi na oji ọbọ ga-ana mana ibe na-agbazi ụmụ ụwa n'ime Naịjirịa onye ọbụ na chekiri onwe ịmarị m nke iso emebi Naịjirịa o nwanne m na owe emebigo Chukwu deke ogbu ebi nwanyị ọma ọ na-agụlụ eze nwanyị kwaliti madam ada dị ọrụ mma ogbu ebi nwanyị n'ime agụlụ managing director onye ọma iru ka bụrụ odiyo ilusi agbanwa nke iru ka na-egbu ilusi ọnịsha nke iru ka ka na-egbu ịbata Enugu nke iru ka ka na-egbu ilusi Lagos iru ka ka na-egbu nke iru ka bụrụ edi bụ ebe a nọ ekene dịrị dọzọ nwanya omelọra na n'Igbo managing director Highlife hospital dọzọ nwanya onye na-eme mma na-emela ọgwụ ya mma n'ibe emene ngozi nwa ọba agụ oyinbo omelọra na ndị ise omelọra m onye agbara akwụkwọ na beju ngozi na ọ ga-adịrị gị mma o ije enu seleke elege m ụwa anụ ekwe mmeta kedu ele onye ije m ụwa jenu seleke kedu ele onye ije m ụwa anụ ekwe mmeta kedu Chukwu Joseph ndị Igwe agụ mba n'ọka na akụ dị na nwa onye ịbalụ nwanne m n'Igbo onye ọka oke mmanwụ nwanyị ọbụ n'ọbala ezigbo dị nne ka ndị Igbo nwanyị ọma ijele nwanyị ọma nna onye mmadụ ga-adịrị gị mma ekene dịrị ụzụ aka ndị Igbo nwanne ekene ụzụ aka ndị Igbo ọ sịrị ndị Igbo ụzụ ezigbo ndị melụri na nwanyị ọma ahụ ụzụ
ụzọ ka ndị igwe n'ịga dị odo jiji n'ọmọ nwanne m na ọ ga-adịrị gị mma oyibo ego na iwe eze mma ntu magbulu enyi na Nsụka nnọọ meyo na Nsụka na anyị jere mmiri ọ ga-adịrị gị mma ebe anyị jere mala ọnọdụ anyị si Nnedu na London ọnọdụ anyị London bụ onye ọma nwanne ka eji esi eme akụ nwata onye agụrụ akụ ndị ya bụ ụzọ n'ogidi nwanne m na ọ ga-adịrị gị mma kedụ m so ndị obi obi na onye m akụ nwata n'ogidi Moses Ntụoyi Okoye mamụlụ na mma na abatete anyị gbawa Chinedu Okonkwo chief protocol n'oyi na Anambra ọ ga-adịrị n'ụmụ ahụ nọ n'ụwa ahụ nwanne m na ọ ga-adịrị n'ụmụ ahụ kedu maka Prince Emeka Kalu ịgbaji finga onye ọma African DJ nwa mama ọ ga-adịrị gị mma dono nyeji onye ọma na ọ ga-adịrị gị mma ibe anyị ga-eme wee metụ ụwa mma maka na inwe ego n'ịnọ n'okwu iliju afọ n'ịnọ n'okwu ibulu ọnụ n'ịnọ n'okwu gbaja n'ime etu ga-eme ụwa wee dị ụwa mma kpọọ ije enu Ije enu seleke elege m ụwa o Anu Ekwe Mmeta kedu ele anyị ga-eme ụwa Ije enu seleke kedu ele anyị ga-eme ụwa o Anu Ekwe Mmeta oyime Chika Nwosu nze na-achịa n'Ọka agbọbi m udoye onye ọma agbọgide na ọ ga-adịrị gị mma ana ụgbọ ọbụla enwe ya nwa omelọrịa nwanne nke m oyibo omelọrịa nwanne nke m anyị ana ụgbọ ọbụla enwe ya nwa managing director Fada Peters West Africa Limited ana ụgbọ ọbụla enwe ya nwa President General Anambra Welfare Association Abuja nwanne m na ọ ga-adịrị gị mma ochedo nwa chi na-emelu ibe ochedo nwa chi na-emelụ oyimụ agọzi okwu n'iri mmụọ ọyọma ọ ga-adịrị gị mma unu ka anyị jeje bụ na Abuja anọ fọnịchọ bụ ebe a nọzikwa one n'ụwa ọgwụ onye nwe ego nwee nwanne onye na-enwere ego na-enwere uche n'ụwa eme ụwa dum aka kenenu kenelu m ụba na-ese nwa mama ụba golu ji bubunye m ụba golu ji bubunye m oyi m ụba na-ese nwa mama ebe n'ụba na ọnụ ga-adịrị gị mma ibe yi chukwu ezi ike
ebube dike na nka ejoghị na ga-adịrị gị mma kedu maka Christian Chukwu ezugbo nwazeze onye ụmụdị ọka tapụ n'ọka Chairman Director Yoga Holdings Nigeria Limited Rainbow Hotel n'ọka Black Lab Technologies yedi ka iwe ọma nwanyị ọma nwanne m na ọ ga-adịrị gị mma ezi anyị m na ọ ga-adịrị gị mma ije enu Ije enu siri ike. elege m ụwa kedele anyị ige m ụwa Ije enu siri ike. kedele anyị ige m ụwa Ekwe Mmeta. nyama njenje mba Ije enu siri ike. kedu nyama njenje mba Ekwe Mmeta. kedu ebe okwu sheshe ma Ije enu siri ike. nyama njenje ọgụ n'ụzọ Ekwe Mmeta. obi na-enwe melodi abalị Ije enu siri ike. ejonu malife kedu ebe ejonu malife anyị bụ chukwu dị anyị bụ chukwu dị dịga n'ihe ibe anyị ọka bụ ebe n'ebe egbu ọnụ ebe n'ebe egbu onye mere ibe obodo na-agbọ Emeka Morocco Mnaduka onye ọma ebele enwe ọchụ Emeka bụ n'anya na bagana ezu jikọ ka n'anya ekele nwanne m na ọ ga-adịrị gị